nwere onye jọrọ njọ si na mma bara n'ife ewu aga m aghara ikwu eziokwu na ife dị mma dị mma ife dị mma n'anya anyị abada nwere onye ọ na-ekwesị nwambụ n'obi bịa ọma obi dị ya ife dị mma n'anya anyị abada nwere onye ọ na-ekwesị nwambụ n'obi lee ọma obi dị ya. Dịka ụwa niile si wee malụ m afọ m bụ Prince Dr. Emeka Ani, abụ m onye ụgbọ ọka na Nkanu East Local Government n'Enugu Steeti. Ana m eme ihe ejije ihe eji wee mara m ya bụ ihe nkiri a na-eme n'onyonyo. Obi jupụtara m na aṅụrị na anọ m n'etiti ibe anyị wee na-akọwa onye mbụ n'ụbọchị taa. Ma ihe ejije a m bidoro kemgbe 1989 ya bụ ihe dịka ọgụ arọ ịtọ na ịtọ n'ụbọchị taa bụrụ m ihe aṅụrị. Chineke nyegokwa m aka n'ime ya wee gbaa mbọ dịka nwoke ga-esi wee gbaa mbọ ụwa niile malụ onye mbụ mmalụ ndị mmalị na ọ dụrụ ofele asị ebe nwata na-ebe akwa na-alụ aka nne ya nụrụ ya na nne ya ga-anụ ya. Obi jupụtara m na aṅụrị na abụ m onye na-eme ihe ejije nke pụtara ife n'ụwa niile gbaa gburugburu. Ife na-enye m obi aṅụrị n'ụzọ pụrụ iche dịka nwa afọ Igbo bụ na abụ m onye Igbo, maka na asị na ịga ụwa niile gbaa gburugburu ebe ọ bụla ịbatara ma ifuru onye Igbo ga-agbagba na nsogbu dị ebe ahụ. Ya kpata m ji wee sị na Chineke melụ m wee bụrụ onye Igbo melụ nwee obi aṅụrị n'ụzọ pụrụ iche. Nke mbụ na mbụ bụ na ndị Igbo maara iferi nne. Ịbịa n'obodo a bụ Naịjirịa enwere ụzọ otu usoro ụzọ na-atọ enwere ndị Yoruba nwee ndị Hausa nwee ndị Igbo achịkọta ha nchere na-akpọ ya Wazobia. N'ime otu a niile anyị nwere ndị Kalaba nwee ndị ọzọ niile mana etinyere afa ndị Kalaba na Wazobia ma ekpokọta ndị Hausa niile tinye ha n'ofu ụzọ, kpokọta ndị Yoruba tinye ha n'ofu ụzọ, wee kpote ndị Igbo niile ndị na-asụ asụsụ Igbo wee tinye ha n'ofu ụzọ wee gbaa ya Wazobia. Ndị Igbo nwere ọgụgụ isi pụrụ iche. Ndị Igbo na-azụ afịa, a na-agụ akwụkwọ na nwee ezigbo aka ọrụ. Ya bụ ndị Igbo bụ na obodo anyị bụ Naịjirịa na-aza Naịjirịa n'ụbọchị taa. Ọ bụrụ na ewepụ ndị Igbo na Naịjirịa niile gbaa gburugburu enwere ife nọ n'ime Naịjirịa. Maka ije n'ugwu Hausa ihe dịka na Abuja, Kano, Sokoto na ife ihe na-alụrụ alụ ebe a na-ebu isi bụ ndị Igbo lụrụ ya. Ị bịakwa na Yoruba dịka na Lagos na ebe ndị ọzọ niile dị iche iche, ife niile na-eme na ka o si wee na-eme bụ ndị Igbo. Ọ bụrụ na ndị Igbo kwanye ngwongwo anyị wee na Igbo ma na Naịjirịa ama mbụzi Naịjirịa a ga-achọwa afọ ọzọ wee baa ya, mana ndị Igbo mana na Naịjirịa bụ Naịjirịa. Eji m eme ọnụ were na-etu ọnụ ya gbata nji wee na-asị na ọ dị m mma na mbụ onye Igbo. Aga m achọ ọ bụrụ na m nọsịa n'ụwa, ọ bụrụ na na-abịa ụwa ọzọ ndị achịkwa ọzọ na aga m abụ onye Igbo. Ndewo. Nnukwu na nwa ndewo. Ndewo. Nọrọ n'ala. Ọ gịnị pụtara unu na ụlọ nsọ ajụala? Ezigbo onye amụma, nke a bụ nwa m nwaanyị ime ụsọ m, aha ya bụ Nneka. Akpọtara m ya ka ichekwara m ya ka ndị ọjọọ, ndị omekome, ndị nsi na ndị mpụ. Achọghị m ka ihe ọbụla mee ya. Olu si n'eluigwe na-abịa, ile ezela onwe gị anya. Onye ọbụla gaza ajụjụ nke onwe ya, ile ezela onwe gị anya. Asị m na olu si n'eluigwe na-abịa, ile ezela onwe gị anya. Onye ọbụla gaza ajụjụ nke onwe ya, ile ezela onwe gị anya. Nwata olugokwu ogo ahụ ole ka ọ dị? Onye amụma, tata ka o mere afọ 20. Nwa m gee ntị, ụjọ atụla gị, kara obi. O nweghị akụrụngwa ọbụla onye iro kwadobere
maka onye ọbụla nke na-efe chi ajụ ala ga-adị ile. Ọtụtụ ihe ka ndị mba ọzọ amarọ banyelu ndị Igbo. Omenala ka esi awa ji. Ọtụtụ ndị mba ọzọ anaghị eme ịwa ji. Ọtụtụ ndị mba ọzọ anaghị aba afa dịka anyị nwasị aba afa na ihe dịka abalị ise aga eji wee mụọ nwatakịrị abaa ya afa Igbo. O nwere ike jiri afa nna ya ma ọ bụ nna ya wee baa ya. Ọ bụ na nwaanyị ejiri afa nne ya ma nne ya wee baa ya afa. Ọtụtụ ndị mba ọzọ anaghị eme ya. Ife dị na ihe gbasara nke a. Nke ọzọ bụ na enwere mmemme a na-eme n'ime obodo tupu agha ada. Ọ na-abụ amụọ nwa, ndị ogbe niile agbakọ aka ọnụ, ụmụ okorobịa na ụmụ agbọghọ abịa abanye n'ọhịa na-egbu akwụ, egbutecha akwụ, eburu isi akwụ niile ebutelu onye amụrụ nwa ọfụ, eme mmanụ ma akịm ihe niile wee na-enedo nwa ahụ anya na nne mụrụ nwa. Ọ nnukwute ihe omenala ndị Igbo na-eme, mana ọtụtụ mba ndị ọzọ anaghị eme ya. Ya bụ ife na-achọ ịkọwa bụ na e nwere ọtụtụ ife ndị Igbo na-eme bụ na-enye anyị obi aṅụrị, dịka ịkọ ugbo, ịkọpụta osikapa, ịkọpụta ji, ịkọpụta ede, ịkọ ọka na ife ndị ọzọ niile. Ọtụtụ obodo anaghị eme ha ma ha baa ahịa egoro wee bịa dị ma ha mara ka esi wee taa afụ wee mepụta ihe ndị a niile. Ndị Igbo zuru oke n'ife niile a na-eme na-azụ afịa, na-nwe ọrụ aka, mee ife niile. Daalụsọ. Nwata nwaanyị enwere onye zara afa sị na nwaanyị bụ ife. Obi jupụtara na nri na ịjụrụ ajụjụ a maka ọtụtụ ndị na-abụ nkekwa ọbụ nọọsụ nwaanyị ka Chineke nyere fa ebido na-akpọ isi, na-akụ isi na mkpume, ọ na-ewute farini nọọsụ nwaanyị. Ma obi ọbụla amụbara ụmụ mụta sọ nwaanyị, obi aṅụrị anaghị adịkebe na ya ruo n'isi na o kwesịrị na a ga-enwerịrị nwoke ga-anọchi obi. Ọbụna dị n'akwụkwọ nsọ ọ dị n'ime ya na nwoke ọbụla mbara ụmụ mụọ nwoke na o kwesịrị ka ọ mụọ nwaanyị, ọ mụọ nwaanyị na o kwesịrị ka ọ mụọ nwoke, maka na nwoke zaa afa ahụ ka ọ ga-eji welu nọchie obi ma ọ bụrụ na nna ya nọcha ndụ nwụọ. Mana ọ bụ na ọzọ nwaanyị ka a mụrụ, emesịa nwaanyị ga-anụ di na-abe di ya, ọzabazie afa di ya, obi echie. Ha ji wee na-amụta ekpe ekpere ka amụta nwoke obi echina ya na-aza n'afa obi m echina. Dịka mụa bụ Prince Dr. Emeka Ani, nna m bụ Michael Ani, mụa pụta na-aza Emeka Ani. Ya bụ na anọchigo m obi nna m wee nọchie afa nna m. Ọ bụrụ na nna m amụtara mụa dịka nwoke wee nọchie obi ya, ọ bụrụ na nwaanyị ka a mụrụ, ụmụ nwaanyị nọsi anụ di ọ ya bụ na obi echigo. Ọ bụrụ ndị ọzọ weziri obi zaba afọ ọzọ na ife ndị ọzọ dị anụ, ya na o kwesịrị na a ga-amụta nwoke mụta nwaanyị. Mana nke a egosiro na a ga-akpọzi nwaanyị asị maka na nwaanyị bụ ife. Ekene m unu. Mbanụ, ọ gaghị eme. Asị m na ọ gaghị eme. Asị m na ọ gaghị eme. Ọ gaghị eme. Ndị Igbo, onye ọbụla bụ onye Igbo nwere akara arịmama eji wee malụ ndị Igbo site ine nwoke anya n'iru. Mba ndị ọzọ nwere ike na-ebu ihe a na-atụ use n'ihu. Ọtụtụ ndị Igbo anaghị ebu ya. Ine onye Yoruba anya mgbe ochie enwe nke a na-egbu na mbọ ntọ ịfụ ha anyị mana Yoruba. Ife onye Hausa ị ga-afụkwa nke ọ ga-aka n'ihu ka ebe ụzọ na-atọkwa etu a ịmanụ onye Hausa. Mana ndị Igbo n'iru kịta a na-azị egbu. Mgbe a na-egbu ichi mgbe ochie, ifukwa onye Igbo gburu ichi ị ga-ama na onye Igbo. Ikene ya ekene ọza gị n'onu Igbo. Ezigbo onye Igbo ọbụla ikenere ekene ga-asị gị daalụ nna. Ifukwa onye Igbo sị gị kedu ka ị mere. Isizi anyị na ịnara anụ Igbo o wee sụbara gị bekee ma ọ sụọrọ gị nke ị na-anụ
maka na onye Igbo bata obodo ọra akara izu ụka na-abụ soro sụba asụsụ a na-asụ oge njele ugwu Hausa Maiduguri mgbe izizi na 1979 njele ugwu Hausa oge mba University ọfụ ọ karịrị izu ụka na-abụ mbido sụba Hausa asụkata Hausa na-asụ Hausa ndị Kanuri bido na-ewelu Kanuri na-ekwu okwu anyị sụbakwuo Kanuri izu ụka na-abụ asị gị ndị awatụ ndo meaning good morning n'ọnụ Kanuri onye Hausa asị gị ị na-akwa na ị na-ga-eji ya esi gbakụta ya ịghọtago so n'izu ụka na-abụ amụta m asụsụ ndị a niile bịakwa Yoruba land ofu ihe a asụsụ ka eji wee malụ ndị Igbo ezigbote asụsụ ha na-amụtakwa asụsụ na ha baa obodo mmadụ daalụ nne ọfọ na-agọlụ ndị Igbo bụ na ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị anyị mma n'ehihie dịrị anyị mma n'ụtụtụ dịrị anyị mma n'abalị a sị m na ife ọma melu mụnwa bụ Prince Dr. Emeka Ani ga-emelụ ndị ọzọ a sị m na ife onye ji ekonye aka narị ya a sị na a ga-amụta ozuzu eke mụta nke orie mụta afọ na mụta na nkwọ amụọ nwoke si mụọ nwaanyị ọ dịrị onye mmanya dịrị ibi ya ọ ga-adịrị Igbo niile mma a sịkwa ma o ji ife nwata bụ onye aka elu na akala obi ọ ga-eweta nwa nwa ife were ife ya ọchịchị eze anara azọ eze azọ ọchịchị dịbara gboo maka onye fee eze ruo ya a sị m Igbo ya dịrị unu Igbo ekele m unu rienụ ṅụọnụ kachanụ